Maazị Ozemena gbarụrụ ihu etu esi adagasị atịtị nakwazi ure n'ezinụzọ na steeti Anambra wee kọwa nke a dịka agwa adabaghị adaba, dọọ aka na ntị na onye ọbụla aka ga-akpara na-emetụkọ gburugburu steeti Anambra bụ onye a ga-eji ọnọdụ iwu wee kwọrọ nkwa ike ọ ga-agba. Ọchịchị steeti Imo wee kwue na ọ bụghịkwanụ ndị ọrụ nche vigilante nke steeti ahụ gbagburu ndị mmadụ n'otu ezinụlọ nke dị n'okpuru ọchịchị Ọlụ na steeti ahụ. N'ozi nke kọmishọna ahụ maka mgbasa ozi nakwazi ụkpụrụ ọrụ bụ Declan Emelụmba wepụtara, o mere ka amata na ya bụ agwa omefu abịakwa nke ndị ọrụ nche vigilante na aka ha dị na ya, wee kọwaa ajọ omefu a dịka nke jọkarịrị udene, wee kwuo na ọ bụ ndị iro nke ọchịchị steeti ahụ na-agbasa ozi na ọ bụ ndị nche vigilante kpara ya bụ arụ bụ nke adabaghị adaba, wee kwue hoha na aka ndị ọrụ nche vigilante adịkwa na agwa, wee duzie ndị ọnọnala wee hụsụ dị ime ọdụ ka ha kwụsịkwanụ ịgbasa ozi ụgha dịgasị iche iche nke nwere ike ịkụsasị ọnọdụ udo steeti ahụ. N'ikpeazụzi, ụlọ ọrụ Federal Competition and Consumer Protection Commission FCCPC agwago ndị ji ọkụ latrik eme ihe n'ala anyị ka ha gbaa mbọ na-achọpụta ihe ha mụtara n'ọkụ tupu ha kwụọ ụgwọ ọkụ ha n'aka ụlọ ọrụ ndị na-ekesa ọkụ latrik. Ụlọ ọrụ mere ka amata nke a n'ozi nke ọ kụpụrụ n'iru akwụkwọ Twitter, wee dụọ onye na onye ọbụla ọdụ ka onye ọbụla na-agbalịsi mbọ ike ịmata ihe ọ mụtara n'ọkụ tupu ọ kwụọ ụgwọ ọkụ ya. Ọ kụrụ ọnụ bụ nchịkọta akụkọ ụwa. Daalụ maka ige ntị. Maka ịnweta akụkọ gbasatara ndọrọndọrọ ọchịchị, akụkọ mmerụgbu obiọma tinyere ejije na akụkọ gbasatara egwuregwu n'ụdị ọbụla, ya nakwazi akụkọ dịka o si akpọtụgasị na mba ofesi, sonyere ụlọ mgbasa ozi anyị bụ Omega 101.7 FM redio.